So nna biko esewuzi na onwe gị. Enwesighị onye chọrọ eziokwu. Anyị chọrọ ashị. Enweghị onye chọziri eziokwu atọ. Ha na-abụ eziokwu azị ọnwụ. Ha na-abụ eziokwu a deceive and delay. Onye ọ na-chọrọ sharp money. Ha nọ ihe n'enu ụta. A na-agba disco. Na-agbasi wag n'edi. Kedu ihe ọnụ na kedu ihe n'enu? Ewele eziokwu dobe n'azụ. Eziokwu na onye ka agwagoro anyị. Ewele eziokwu dobe n'azụ. Pay your tithe. Give away tithe. Give away debt. Give away tithe. Ishiko na isi preach tithe asịba. Give away iniquity. Give away abomination. Ndị na-edi na nwunye mmadụ kwụsịna. Ndị na-edi na nwoke ibe ha kwụsịna. Ndị ji nwunye ba atọ ụtọ nwa nwaanyị onye ọzọ mụrụ kwụsịna. Ndị na-eme ihe ọjọọ kwụsịna. Ndị na-esi nwanne ha imi agbawo nwanne ha maka ego kwụsịna. Give away your sin and your iniquity. Ka I were hụ nna gị nọ n'igwe ka I were nwee udo. Akụ kachicha akụ na udo nke mkpụrụ obi. Ihe ọsọ na gị kpee ego na ịmaghị eziokwu ị ga-ata ụfọ. Ị gaghị enwe udo nke mkpụrụ obi ọ gaghị adịrị gị na mma. Ihe a bụ okwu Chineke kwuru. Ọ sị no peace for wicked na ọ gaghị adịrị onye ajọ omume na mma. A na-asị gị bịa na ọ ga-adịrị gị na mma kwụọ 1 million kwụọ 10 million. Echere na anyị bụ ndị Igbo sị na anyị amaka ihe. But na anyị ndị Hausa ka anyị mara ihe. Kefụrụ ndị Hausa anyị na-afụ ndị Hausa ka enwe uche ọgụ ya daa n'ugwu Hausa den ndị be anyị tikọcha moto bụ ego moto bụ 3,000 etikọcha 10,000 ọ daa n'obodo a ndị Hausa eti moto ha niile firi ka ebunasị ụmụ nwanne ka ghara ịnwụ ọnwụ. Ihe nye onye Hausa sịrị pas ka ọ lụọ ọlụ gị o were ofu nye nwanne were ofu onye be anyị anọ na line a nwanne ya bịa ọgwụwa ọgwụ sobi ya gbabịa mgbaka ma otu shọpụ ahụ ego ka nwanne ya ghara ịnọ na ya. Kedu ebe ọkwa ịhụnanya bụ Chukwu den nkezi anyị na-achị n'isi na-etide by fires ndị mara Chukwu. Anyị na-aga church for our own selfish interest mee steeti anyị ka anyị wee gbaa Prado Jeep ka anyị wee chọrọ nwaanyị vere nwaanyị mebi isiwe ụmụazị and anyị mebi isi afọ anyị anọlụkwaba fa abawakwa ya bụ ọbụ onye jisi ike kama onye ọ na-jisi ike mewe nke ọ na-eme maka ịdọ ka ị ga-ajụrịrị oyi. Ị naghị efe chi na-abụ ị naghị anọghị na njọ nọghị na mma ofike ka iyi efe ife chi na-abụ ụbọchị ahụ chi ahụ ya agọ n'ahịa gị mebesi mebe big boy wụ ha shibe ego na ife na ma achụ na-achịba anyị ụnụ amaghị ihe chi na-achịba ụnụ na ụnụ bịa ị na-awụ ego ụfọdụ na-awụ ya ka ụmụ agbọghọ were papa ka e were si ji ego ole ka ị kpatara ị bịara awụ ego ọ bụghị mmadụ na ebe ahụ a na-ebi ego ahụ ọ bụghị mmadụ na ebe ahụ a na-ebi ego ahụ. Ndị nwetara ọya iwere anọicha zoo onwefe ịtụta ofu wayo fụta achịnishi ego enu dọda jin gị enenebe gị hudrons ya eje baa ụnụ jema uri ya abara nne na nna gị izuzifụtara n'obodo onye ọzọ obodo nna gị ka ị nọ ego ahụ iji isi papa gị ka esere na ya ịbụbụ onye nwụrụ na-enye iri ego unu zuzugharịcha ahụ na-anwụhụ onye zuzu iwuche ego ya azọfụta gị na ndụ kama ha echi avi ego ya azọfụta gị na ya tọnụ na-awụ ego na-awụ ego anyị taa na anyị eji ma ihe na-eme ihe ndị Hausa na-eme na-eme ife anyị na-afụ ụnụ ka na na-ada nzuzu ndị Igbo he ya ụnụ ma ihe ụnụ na-achụ ego mmadụ onye kpatasịrị ego alụghachi ụnụ ahụ nọ ndụ rie n'ime mmụọ na-echekwu bi ogologo ndụ kama ọjị ka ebe nye ego onweghị ife anyị ma ụka nwaanyị amaghị omenala nwakwu ụnụ amaghị tradishọn emaghị ụka nwe maghị enweghị ebe ịkwụ ndị ọcha vute nke be ịkpakarịa evute St. James zara St. Paul dị asọ St. Peter dị ọsọ ịkpọchara aba nna gị ma ndị nke gị niile alụchara alụ a na ọnọ iko asị gị agwakwa gị nke bịa lijuo ogwe ma gwa nụkwa sị gị bịa vụta ọgwọ nna gị suo ọkụ echi ụnụ anwụba ọnwụ nọ ya na ndị be were ego nyere ya na-ata salad den ị bịazie na-efezi nna nke be Paul dị asọ James zara Peter dị asọ Jeremiah dị asọ nke ọ nọlụchara alị ịfụ ọ naba ntị sị na nna gị balụla alụ nke be dị nsọ o nwere onye dị nsọ n'ihu Chineke mara nị na ihe enyezie nwaanyị mmanya ka ọ gbaa di ya ọsịsị taa ya fanta tradishọn ụnụ anapụ ha asọpụrụ anyị isa gị na-akwụgharị ndị Tupac bịa vụrụ ụzọ yibesa gị ndị ebe fa nọ otu n'obodo ọgụba anyị ebe a kasị ndị ọcha na nkebe asụsụ Igbo kwa ubo na ịma ha asụ ịsịrị wasapụ akwụgharị awụyeri ngejegharị klọbụ ala dị ala wuo onwe gị ka ọ chọọ ịma ha ala gị nwunye mmadụ akwụgharị onye mechaa ọnwụ ihere alụ ada ụmụ ya taba afụfụ ego nwee kpatara nwezikpuhu kịta ka a ga n'ọlụba nke moto nne nke eze ego na ihe alụ dakara kwa ilulu efu ọnụ n'ime olubeghị mgbe unu ya ejima ihe ndị Igbo na-amaka ihe ụtụ gbawukwu onye ọbụla bụrụ ihe ọjọọ kwe na onye anwụrụ ihe ọjọọ ihe anwụ ya bụ ihe ọjọọ mana onye ọbụla eziokwu ya na-agụ agụ Jehova egosi ụzọ eziokwu. Afọ anyị na-achalenji ndị ụka na-ara ahụ ya enwe ofu onye ịma
I will pay 1 million naira. Everyone phone him. Let's hear how Jesus may have also. Whatever the one know. Everyone phone him. Let's hear how Jesus may only go out the Egypt. Why pastor money? I will pay. Everyone phone you can. Phone your pastor. The whole Nigeria also now. I'm challenging you guys now. Many only go out the Egypt now Jesus. Why only go out? Why pastor? I got verify here. I would assume. How are you going? Ndi ụka na-egwu wayo biko bịa sta n'ọdịnala ka anyị mezie obodo ka ọ dị mma. But before I'm going, I have to give you a little history of how we came into this problem I know why. Because we are in a problem, a very big problem. Ali Igbo emebisigo a na-emezi arụ maka na abịara gbuo anyị wayo. Kedu ihe o jiri gbuo wayo? N'oge gboo enwere Chukwu ọgwa ya? Enwere Chukwu before ndị oyibo eburu Bible obi ebe a. Enwere Chukwu. Ndị Igbo ha ma Chukwu. Ndị Igbo ma Chukwu. Chukwu ma ndị Igbo. Kedu ihe mere? Kedu age, kedu year, kedu day eruru Chukwu asizie na etozi ndị Igbo ka ọ ga-agwa ndị ọcha ka ha bịa gwa ndị Igbo ka esi ekpere ya. At what age? It was time. Egwuru anyị wayo. Let me give you a history, and I challenge any person to do verification.